oyi Igbo na-enu ndị Igbo na-ekwu oyi ekili enu ndị Igbo na-ekwu oyi ibe dị mma na anya bụ nwanne ọkwa emebe amala odogwu odogwu abụrụ afọ gaghị otu onye si agba egwu n'elu ụwa otu anwa ka esi akụlo ya aka na-enu ife bụ ọgaranya ọ bụrụ ụdị mmoto ị na-agba ya bụrụ ọrụ ụlọ ibi n'ime ya ọ bụrụ ya ka eji ama ọgaranya ka ị malụ ibe eji ama ọgaranya bụ eyi mmadụ one ka ị na-enyela aka mmadụ one si n'aka ga-eli nri ya ka eji ama ọgaranya ka ị malụ ịkpata ego n'elu ụwa Chukwu gọzie gị lote ndị so gị n'azụ oyi maka Chukwu na-agọzi mmadụ agọzi iwe gọzie ndị ọzọ ya mụ nwoke koko ụmụ Igbo na-abịa m ọzọ nke onye chili nya zelu unu eziokwu Igbo ka anyị na-ekwu ya mụ nwoke koko ebe n'ebe n'ije ekwumo odumọka ije achala ogidi ife mfụlụ ka mụ na-ekwu oyi ụfọdụ gbatala ego tata mana ụmụ nwanne fa nọ n'afụfụ ndị agbata obi fa nọ n'afụfụ ife na-esili ụmụnna fa ike ibulu saili na-aga ya lega ibulu ego na-apụta akwụgharị ilu na klọb nwa mmanya 1 million ilu na klọb ife 2 million naba mana nne na nna gị nọ n'afụfụ ụmụnne gị afụfụ ụwa nọ na anyụfe anya mmadụ one ka ị na-enyela aka oyi ọ ga-akedu ife iji azọ ọgaranya mmadụ onye si n'aka ga-eli nri ụmụ Igbo na anya bụ ajụjụ mụ na ajụ oyi ihe m okokoko n'ije enu onye gbata ego n'enu ụwa oke n'obi ebele ka ị malụ gozie ndị so gị n'azụ gozie menụ nọ na street nyeva kọntasị ka fa gụnye Igbo nya bụ ife mụ na yọ maka na nna m gwalụ m si ụmụnna nwezuwa akụ ya bụ n'ilo na siga na ewelu ha ọnụ na-ekenezi igbu olu m pampam mụ nwee gbuo olu gị pampam onye ọbụla ejebela onwe ya maka akpatara akụ pụta ịtụgbụba ọnụ akpatara akụ n'elu ụwa nwanne m n'ọnya na-ebu ịtụgbụba ọnụ ihe m nwoke gogo ọgaranya ụwa na ọ dị ụzọ o nwelu ndị Chukwu gọzielu fa gọzie ezinụlọ fa ịgbata ebe fasi pụta ije falụlụ ụlọ dozizi enye ọfụma ịtalọkụ n'ebe niile fa gbapụrụ mmiri tinye ọkụ weda nepa dị ọnọt mmiri anwa nọ na-agba ụmụ ogbenye na-aṅụlụ mmiri a na-agọlụ n'ọyịmọfụ ogologo ụdị ọgaranya nwa ka anyị na-achọ ụdị ọgaranya nwa anya ka Chukwu na-achọ Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ n'ọbata obodo ekwelu Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ ọbata Igbo ga-amalụ ụmụnne m wei ndị Chukwu mele ọgaranya na nwa gbanwe na-enyela ụmụ ogbenye aka ọlụfa na alụ n'oriri nne ndị bagbogosi n'obodo oyibo gbanụlụ ebe anwa bido ime ọfụma ya ka ngwala ụmụnne m anwa ego ụnụ nwa nọ mma ndazi ada ọzọ ịgbata ego nyelu mmadụ aka nwanne m wuo na ịmara ife chi ga-abụ Sachukwu adowe obi mma udokwa akụ abata na ọkịja mmanwụ akụ abata na akụ ga-abatago akụ abata na akụ
akụga batago ọkwa etili m n'obodo agbaba ghala wee je kenebe akwa bata oyi ụfọdụ ofe ga-ejụba m ajụjụ kedu ife ndị gbaba akwa bata n'egwu mgbe tifa ga-enu m tiyo na mụ nele akwa bata anya n'isi wee kwa akụkụ otu n'ugo n'isi akwa bata etugo ugo ego aka bata bụ elibe agwụ maka na ọ na-enyere ụmụ ogbenye aka onye ga-agụnya nwa ji karịa ndị obodo obodo oyibo erike kpatalulu n'ebe anwa na-emepe ọfụma akwa bata igbo bụ odogwu zachikwa adonwe obi nwa oyi akwa bata na akụkọ abatago akwa bata igbo na akụkọ abatago akwa bata iso na mmanwụ igbo na-eti akwa bata iso na ndị nwanyị ji ebili akwa bata ọkịta odogwu nnekwu mmadụ nnekwu odogwu akwa bata kenelu m tulugo sadesi mmadụ nwezi ukwu tulugo nwa onye ihe ala odogwu otulugo na ịkpatụ mmanwụ otulugo na iso na odogwu eyi eze ọmọgọ tulugo odogwu tulugo na nkịka ọdụ na-akpọ ọkwa na 5th of January 2023 odogwu kwala ọbịa nwoke anyị wee buli gbaluwe nnekwu wee na-esi adụdụ nọ na nkili ego n'ọzọ ka mmiri n'ihe ala ụmụaka na-ekpoke ego ndị agadi nwaanyị na-ekpoke ego ndị agadi nwoke fanja na-ekpoke ego ụmụaka kpokesi ego wee gwelu nwayọ jee kwụọla onwefe ụgwọ akwụkwọ o melụ na be tulugo odogwu tulugo n'iso na mmanwụ tulugo bọndụ siri karịa tulugo nwanne onye mma na ọ ga-eme tube ego gị ụda ego tube ego tulugo ga ego n'isi tulugo na ego gị tu n'isi tulugo n'iso na mmanwụ ka njebe isi ego ọkịda aja eke na-akụda ibi achifu banabasi nwa asụ dị ugwu akụba iji n'ọkịda odogwu akụba iji nwa ọkịda mmanwụ akụba iji n'iso n'ife na-eme akụba iji na onye ma gị ma mmadụ ise obele nwa gbala akụ na nwa ịgbala akụ nwa obi eji ede akụ eli oyi ọdụ masị ife me na akụba igi akụba igi onye mmemme ọ dị na nwata bụla eze akụba igi na ife dị mma ga-akpụ n'iru oyi igbo na-enu ndị anyị na-akpọ n'egwu afa bụ ndị ọbata osu oyi maso na ndị obodo ji bili maka mmadụ ga-eji wee karịsịa akpọlụ mfatịrị wise men ya bụ mmadụ ịtọmala ife ofu efele kafa ji eli nri ofu kọpụ kafa ji aṅụ mmiri ife dị mma ka anyị na-ayọ Chukwu onye gbasi ego nya mebe ọgọ ọbụ unu na-emela odumerike ọnya kazi ka nke na-ebe enwela m ọla ọcha enwela m ọla edo egwu ka m ga-etili ụmụnne m oyi maka na onye na-eme ọgọ n'afọ ọgọ maka na onye olu maka ọ na-eji ọjị n'iru nye m uwe okokoko nyenụ n'ụbọchị anyala agụ oyi emebe amala odogwu ife onye menwulu ka ntelụ ife onye menwulu nye aka ntelụ maka na ejiri anụ etinye azụ n'ofe akwa abata ọkụkọ odogwu akwa abata igbo niile nnekwu mmadụ nnekwu odogwu ịbụlụ nnekwu mmadụ nnekwu alụsị tulugo n'iso na mmanwụ tulugo supermarket oyi ilue na totalụ n'ihe ala ebe ngwa ka ife niile na-eme ife niile dị na tulugo supermarket ife mfụlụ ka mụ na-agwa unu
Akwabata Igbo bụ odogwu Otunugo n'iso na mmanwụ ife eme na Akụbigi Akụbigi nwa mama nnekwu mmanwụ ọgaranya abụla ọnụ gainem ọgaranya abụlọkwa afọ ọzọ oyi ibe onye mmelụ ka o ji azọ ọgaranya maka na nnekwu mmadụ nnekwu odogwu ụwa bụ emebe amala odogwu onye ụbịam ọ na-azọ ome ọkachie onye egbula evi anyere ụmụnne ya onye ndị ga-etugo ogwu evi ebe igbula evi lisi eso nneke gị kedu ndị ga-etugo ogwu evi igwe evi nyeta ụmụnna gị isi na geti gị pụta ogbu evi a na-ada ka ogbu evi maka gịnị onye ọbụla tala anụ ịgbata ego gbasapụ aka gị maka a na-eli akụ na-anọchi ibe onye menwuru ka ntelụ ibe onye menwuru onye na-ekwu na nnekwu mmadụ nnekwu odogwu bụ na nnekwu mmadụ nnekwu alụsị Akụbigi nwanne nke m oyi ọ dị na nwata bụla eze ịdị na nwata so n'ife na-eme Barnabas nwazụ dị ugwu ya kenyelu m Tunugo n'iso na mmanwụ ka chikwado m obi nwa chikwado m obi nwa oyi asị ka njili egwu weke n'ụlọ ọgụ unu na-emela obi mọrịrị nne nele ụmụaka ibe a anya ọ bụrụ na ị na-azọ ọgaranya na mmadụ one ka izugolo ka afọ akwụrụ mmadụ one ka ịkụziri ụzọ ego maka a na-akụzi ụzọ ego akụzi ụwa bụ onye tabili onye nwanne ya mana ebe ị na-eli sọsọ gị mmadụ one fa ga-etugo odogwu I know this man oyi I know this man ka ngwa gị n'ọgwụ ego elileli I know this man n'ọgwụ ego elileli iso na mmanwụ Igbo na-eti nnezenu ndị Igbo ji ebili obodo edelu ile ndị bụ ọbata obodo amalụ tachikwado nwa obi nwa odogwu akwa abata Igbo asị m ife mme na akwa abata akụrụ unu jebe na unu ga-ejelu unu naba na unu ga-analụ ojiji unu n'ọya bụ ngọzi onye n'unu n'ọya bụ ngọzi ife mme n'unu ka mụ na ya Chukwu Akụbigi nwakide odogwu ife menụ ụlọ ka mụ na-ebe isi ga-abụ eze abụrụ gị eze ibe ọsọla amụsụ bụ legede tibe ọ ga-adịlụ unu mma na-eke ọ ga-adịlụ unu mma n'olie ọ ga-adịlụ unu mma na afọ ọ ga-adịlụ unu mma na nkwọ anya na-anụ ụbọchị na-anọ ife dị mma ka unu ga-enwe ebe unu si na oduma ga-adị mma ọganiru ụkwụ unu na ọ ga-abụ osimiri maka osimiri a na-atara aka oyi Igbo nya bụ ife mụ na-ekwu oyi akwa agbata ka emesịa n'ụwa Tunugo mbọsị ọzọ ka anyị nọrị ya Akụbigi n'izbụ onye mmemme Akụbigi na ọya dịrị gị mma Igbo kilienu ndị Igbo na-ekwu oyi obodo kilienu ndị Igbo na-agba oyi ụwa bụ emebe amala odogwu onye ụbịam ọ na-azọ ome ọkachie onye na-ejiri ego na-achọche nji ya Igbo na anya bụ ife na-ajụ oyi okilienu ndị Igbo na-ebe kaina na ụkaina oduma sistem